Honorable Chief. Honorable Chief, you know what else? I'm not like it. No one that we can see. You should know that I'm going to my teeth. Chief to the north. I think I'm Oh, what did you run at the bank? Yeah, one way. I'm not in online. I'm they come like enough. When honey hog each other. Don't delay. Keep on. Nyem no nga we nyere ndo wana to no na nyere ndo ogbenye aka nyere ndị mmadụ aka ahịa awakpo ka akpọrọ m akpọ nwa ha n'otu ochiri gọrọ gụ ma wee nwotu ishiri nwa oji ị ga-ezi pestom mi mlando yes ọ bụrụ na otu abalị na ugba gị kọpụ were dufe onwe m ya adịghị ka oyi ime mkpụrụ obi ọ na-abịa atọ m ya adịghị ka ọwụ ka ga-enwe ihe oke mmadụ ga-echote gbakalalogo ma ọwụ mmadụ ịnọbidin yu ya bụ gị doru mụnwa nọkwa n'ote ote ebe dị na anọgị nọ ya ọgụda abacha na ngwa ya dị ka m nọrọkwa n'ote lewe anya ebe ha ị na-edo ha na m ụdị savisi ọbụla ere nda m ya ihe ejiri kpọ m ka ọkwa ihe m rụwaja arụwaja onye m ọgwụ ihe m gwụ onye ọbụla bịara nga ha nkwana m lewe n'ole ha asị m ya sofon saa na ama ọnwụ na aha m ga-aza aza ihe ọgbọbụla na-akpọ m ya sofon meche njiji Imo zawa ya sofon biko o nwere ntị m chọrọ imere m lemon nwere ebe ị ga-egotecha ụmụ kukumba ya na banana ndị agbara okpokoro mba ebe kukumba akwụkwọ na ebukọrọ lagoro nga ihe tarịa egbu ahụ ihe na gị ilokwasa kukumba na banana frut ọ sakwa afọ ma erifee ya ofe Imo odo si gbasa gị nwoke a jụrụ gị gaa gotere m kukumba ya na ọkwanụ banana ka ọ bụla ịhụ bụ ya wụrụkwa ndị gbara agba ndị dị oke gbara agba ọkwanụ banana ke gbara dị mkpa nwaanyị ụmụaka na banana ya mgbe ọha n'ogologo mgbe na-abụ ọsọ ga o agụ ịnụkwara nye m kwuo ihe ọzọ gị kwuo ihe ọzọ asị m kukumba kukumba ngwa bie ego ma bịa o ihe chọrọ anyị ga-enye gị ya